electric ball. Nyaka negu makia. Mo na echumu ra bane na. Uche de kwa. Kerufi ga hasla. Iba zo nyambu no. Mimi ngi na da control nya. Da nya. Sima fokro. Hey, okro. Ifira like. Me libo won na gare. No go like that. According to akwụkwọ Umu ya. Hey, wo wo. Ife be no bu. Emecha. E je no ogbe. Bia kasa be nnam taata. Fa be nnam bu ya bu ogbe gi. Abi. Nwanne. Onye na-aga nke ọma bụ nwoke ahụ nke na-atụkwasị obi na be papa gị. Hey! Obi otu a, ka anyị wabasị, ka anyị natọ. Nghọtago na maka na ikwu na according to akwụkwọ uwe anyị otu a ka ọ dị. Otu a. Baby. Mmemme. Uche gị ya. Uche gị ya. Jiri nwayọ nwoke. Meme, kema teni
ajụjụ dị ihe a bịa nwaanyị ọcha ka ọma gosi ga na-akpọ gị inwekwere nsọpụrụ inwere nsọpụrụ biko gee ntị ka m gwa gị biko ayọ gị ọbụla ayọ ọ bụ na nna gị maazị enyi bata gwa ya na nsị ya na ihe a mimi mere n'afịa taa o mekwa anya mbọsị ọzọ ntị nụrụ ya ya zụrụ ekwusikwa m ka ọra madam biko achọrọ m ka ị mere onwe gị otu ihe ga-adị mkpụrụ obi gị mma ihe ị ga-eme bụ site n'akwụkwọ mkpughe anyị gbaa ezigbo ọsọ ebe a ngwawa ebe a ngwawa ọtụmọkpọ asị ka m bịa tuo afọ ụtụtụ na chi efona mana ka nyegodo gị ife ị na-eri ka nkwụ ọkụ ana m agwa gị na ana m ayọ ka ichekwa mụ na ezinụlọ ịfọrọ ụmụaka ma ka ị na-echekwa ha ebe ọ na ha na-eji ife ọ na ha na-eme ha gbuo n'aka nri ka ha bute na mma ha gbuo n'aka ekpe ka ha bute na mma ha gbuo n'iru ka ha bute na mma ha gbuo n'azụ ka ha bute na mma anyị na-enyekwa n'ụlọ oke nke n'ọkwa na-eje bata ewetakwa gị nke gị iso orikwa ịlachakwa aka onye erigokwe n'ihu ọtụmakwa a sị gị kunie ka ụmụaka na-eje n'abata na njelu nara ube isi ije ha ga eje n'abata a na-enye gị oge na-ego mkpu ọkụ nke abụọ jisie akwa ọjị ọjị ọtụmakwa ọjị asụkwa na ọ bịara egbu anyị egbu onwe onye isi anyị na-awa aja ya were nke jụọ otu a ka ọ dị ka ụmụaka na-eje n'abata ka a na-eweta oke ọ na-ebutelu gị ihu ọtụmakwa ee Madam Koi the madam. Ọgụ na-afịa ife nke. Hey, na mmanya ya ajụrụ kpakparakpa. Ịchọkwu ọzọ etelugo. Ana m aṅụzi ahụma akpa nkwụ. Mana mmanya mejiri gị mana ịkazi nkụ ana m ekwu ikporo uru. Hey! Otu ọ n'isi chai na-enye gị. Ife atọ amakwụrụ m onye iwu ebe ọwụna na-ama ịgbọrọ ife gị ata enu na ala. Otu ọ n'isi chai na. Hey! Nwata na ife ọna nchọrọ anyị nye m ibe a. Ozugbo. Ka nkụ nkịtị nụ ka onwe ugwu ele hapụdo na mpịtị kwere. Ọnụ anya ka ị chọrọ na-enye gị ozugbo. Madam Koi. Ị nọ n'ife egwu na-akụ ọgụna ụdọ nkịtị. Madam Koi. Asamiri uwe. Onwe ife anyị wetekwuru gị. Nne, iwe gị na-ewekwa m owu. Kezie mme. Ị na ihe nna aṅụ nụ. Asịrị m gị na ihe chọrọ bụ mba. Wetere m na n'ọnụ mba. Apụkwazi okwu. Bọsọ ịbịa n'ụnụ. Ama m ka ya bịa na mgbede. Ịbịa na ife niile a na-emenụ. Ntụ ọdọ a n'ebe ọzọ nye m mpa ahụ. Nsogbu adọkọ gị obi eme. Bibi o. Udo anọ nya. Ị na-etu m afọ aji nwayọọ. Gwuo nwayọọ. Ọ ga-eme ya ha dịghị ebu a. Gwuo nwayọọ. Ị na-awana? Ị ga-atete. Mana ihe bụ omume ego m. Madam Koi. Madam Koi. Gerezi ife na-eme. Mmadụ ka nnawa. Ego. Ị ga-echikarị. Kwa ma kwa mu nke we chikere.
ị ka ị hapụ nwa ya echi bịa ṅụọ ya. Ya, ịghọtara ihe m na-akọwa ka ị na-achị. Aghọtara m ihe na. Gọdafụ, ebe ịghọtaghị ihe m na-akọwa. Echi nkọwara gị ọfụma. Iji ode ego sef, weda achọ iji ode ego ma ncha ma ncha ị na-achọ mgbede ị na-achọ ompa ya. Nna ị na-akọta ụda anyị. Maka na onye na-ere ya. Ị na-achọ meme, ị ma-achọ m nsogbu. Nne chelu nye ya ego ya nyekwa ego ife aya mfe mụ na ya akụghị ebe Amamife nwere ka biko. nye ego ọhụnye lụcha ọrụ na Sokoto je na chọkọchọkọ je n'ala ụgwọ Jụọ m nụnụ. Ị ka na-ekọwara m ife na-eme. So, ọkụkọ Igbo a na-eri gị. Ya ribe m ego biko. Nye m ego m. Na-akọ eri. Mana nna okwu anyị na-ekwu ya nna ọgbasakwara gị o. Ọ gbasakwa ya. nne pụtara Ị na-akụkwa m tu o. Ị na-akụkwa m tu. nye ya ego ife ị na-eme ọra ya ịba osi nne pụta nye ya ego Anyị ga-arafuzi okwu ngụda ya arụ. nne ka nye ya ego Ngoro m ego. Iji ode ego sef, weda achọ mgbede. Mgbede ya bịa ṅụọ mpa jụrụ oyi o. Nye m ego m. Ị na-akọ ka ife na-agbakọta ya moto. Nye m ego. Ụnụ nwakwa ọmụma achọbokwu ụnụ na-achọ maka afụrụ m na ị bịara abịa n'ụgba ịtụrụ daa na ọfụrụ afụgo na isi awa wee nwabata mana ka nke ọrụ gị o ka m zikwa gị jee ka nne ịga ọrụ onye nna m bụ nna m bụ maazị enyi so m na ka anyị kwụọ fensi ka anyị kwụọ aja nwanne nwoke wee wụrụ pita akwa na ịghọtago wee wụrụzie asa m wee wụrụ saka ga-eme ọ ga-akọrọ nye ya ego maka nye ya ego n'afọ nke mgbere ka anyị lụgodo mere Mimi. Ụmụnna kwenu. Yeah. Ụmụnna kwenu. Yeah. Ụmụnna kwezuonu. Oh. Nna anyị Ebedike ekene m. Unu ma na anyị enweghị ego na akpa ụmụnna iji zụ ahịa ndị achị a ga-azụ. Ihe m na-ajụzi bụ elee ha ga-eme n'oge ebiri. Iche Ebedike. Ụmụnne ekene m unu. Mụ na kwezuonu. Yeah. Ka nya bụ ihe si gbatakwuru na-abịa na asị na uche onye adịghị njọ. Ana m asị ọ bụrụ na anyị aga n'ọba ego ndị oyibo ka ha gbazinye anyị ego anyị mesịa anyị jiri nwayọ kwụba onye aka m na-ekwu nke m. Ndị be anyị ekele m Ichie Ebubedike ị ga-adị Ichie Ofili ihe kwuru mara mma mana ọ dabara maka na anyị jee bite ego a na-ekwu okwu ya ebe a na-ebite ego anyị chekwuchi anyị ga-etiri ha ọmụrụ nwa ada nye nwe ego ka na-eti ego na ọmụrụ nke ya na-ekwu ihe Ụmụnna kwenu. Yeah. Ife na-ekwu bụ na amụrụ m otu mụ maazị enyi esi nọ n'obodo a ụmụnna m na-achọ ego a eji m ife adọna m anyị ha na-aga ha garụsie jee gbata mgbe ego mma enye unu nya bụ ego enwere nya mma agbanye unu mbibi 500,000 naira. Ele ya na-ekwere kwa. enyi kwa nwa Ya na chọrọ. Mana cherukwunu nya bụ ego mma enye unu enyechi ya kwa nya ofu ọnwa dị ka taa. Unu enyere m ọmụrụ nwa unu enye mbụ isi ego m
ọ naghị m nkwa n'afọ aka n'ime unu kwere ekwe ka unu ekwe No, more ebe ewo ebe dike wo the senior of the family. Ekele. Ademana. Na yo ebe dike anu mo nugo. Ah, tege mo. Se anye ge mo ana aka mo. Ba. Ene jene lo. Se age na jene lo papa. Se ihe a etu anyị na nkwa. Tege ge mezu anyị. Ana ga apụchi anya ga. Ịchọ ịṅụ mba so onye wote mmanya kịta anọ wetere gị ṅụọ dora na ṅụọ nke a wee ṅụcha idudo ụgwọ aghọtakwa nwa ego aghọta asụkwa m ihe na-akọ ị na-achọ mmanya menye gị nke ana m achọ kọstọma ahụ maka nke gị biko meme ịmara ebe isi kwanyere onwe gị ugwu sikwa ebe ahụ enwere m mmanya mana ha meresi maka ụgwọ ahụ nji nsowada mgbere anyị ga-enwe na mgbere ghọtago ote m maka ntigodo n'isi ntigodo n'isi ịmara ebe ị na-eje etinye ma ebe ị na-eje ewepụ nchọpụ ma ọsọchọpụ a na-etinye ife n'isi ọsọsọ ebe aka na-ele mmanya jụrụ oyi ntị a na-echidi gị biko sikwa ebe abụọ ka ndị kọstọma ya we ha nwụcha ma ha kwụọ m ụgwọ bịa ịgwụcha ma ijide ụgwọ chụkwa nke jụrụ oyi mba kwụrụ ịna-akụkwa m iwe na-efi ahụ ịna-asụkwara m iwe ị na-akụkwa 2 times 1 ị na-akụkwa 2 ị na-akọ 2 biko buru onwe gị si ebe abụọ aha m ewete ntị a na-ejide gị ha n'ife niile a na-ekwusi enwere m mmanya mana aha m ewete mba ụkọrọ ebe anụwa ịwa anyị ga-enwekọrị n'ogbe ọhụta dịka akụkọ ga anyị ga-enwe ana m achọ kọstọm onye nke asịkwa ebe ozi egwuru na macha ozi ife na shọpụ ha na-akọrọ m ife na-agbakọta ya moto eziokwu na mmemme ibere ba anwụcha mmanya ọbụla ọgwụ akwụkwọta akpa m na-abịa hụbịa nke ka nke ụlọ ọbịa ọnwụcha mmanya ya kwụ ụgwọ ọnwụchakwa anwụcha ya na ndị mmadụ na-anọ ọgwụ ana okwu na onye na ụmụ nwaanyị ibe ya ụmụ ọ na-eme ka nwoke ọ na-anọ obodo ụmụ nwoke nke nwa ahụ akwụkwọ na ọbịa ọsọ na-achọ ebe ọ na-etinye ife n'esi na ọ na-abịa ebe etinye ife n'isi abụghị ụnya ya bịazila ebe a ọ mara ebe ọ na-eji etinye ife n'isi na-ewepụ ọ na-eti etinye ewepụ ewepụ na kpee abụghị onye ya bịazila mụ achọkọ na-achọ kọstọma ahụ na nke ezinụlọ da gị ndị esemokwu nwanne ya nwoke na-ezu obi ya nwe onye okwu na ụka ị ga-adịkwa kefu ebe da gị ka ọ ghara ịchụpụ ọsọ na shọpụ ya bụ ndị ya nwanye ya ma onye nwere ebe ọ gwụrụ ahụ utechiri obodo ebe ahụ dịkwa kefu ka ọ ghara ịchụpụ ọsọ na shọpụ ga-agbọ ndị onye eme nwunye enunu ọ na-akata nnọọ bịa chụpụ m na shọpụ m anụwa oge dị na-ata ofe ka ebe ọ nọ ka ọ hapụ na onye ahụ nwode aka onye ahụ a na-akọ m n'abalị nọ na ihe mmụọ gwachi ozi m efe na shọpụ just dịkwa kefu anyị ga-alụ mana kwai kwai bịara
Everybody I want guitar. You got to go. Maybe if I was going to put any sick at the game. I was working at a put any sick at the game. Hey, what if I want to go to? I can't feel on me. Asa. Machino. I want to pass. Then I came and quite. As to just do more. Auntie one book. You got to go. Maybe I came and quite. Say, you go to one book. Can see. Why I was not my lesson on my own. Wait down, Mule. I'm not fear. It's not my lesson, my fear. Let's only know you will let some mother fear. Or you only want to swim from me. I'm going to night game. I'm going to night game. I am the power. You know, come on, I can't see her. I'm going to watch them. Only want to swim from me. Get a sick day. I'm going to night game. You should have my night game. I am going to. Hey, you go up here. I better give for it. I don't want to go. You want to give for the quality? Okay, for you now, you're not going 2 times. Why not for 2? Hey, my gates can go. But I'm quite get it. I'm going to show on a band. Oh, so you have to go away. Come over your way now. Come over to give you. How come I can't some? My cancer my way. Can't you want to stop? Okay, try Ubosozo. You why I want Bosozo, eh? Listen, God, I can only. Makaka kan jira poki makasam ibe yin wa fo ye ka gazie na nwumma ije ogogo na nwumma nya asa awata kwango ajo manu we bai na asa ma ta kwango ko nya meje la yi fe ni Two afa ka mmadụ na ibe ezi atọ. Ya ikem. Keri fo. Mimi onwo odo mi fojo n'obi. Asi nka nkene n'unu. Mimi o. Hey, ikem. Mimi nunu. Hey. Ma atakwangi o. Na abwenyi ni ife nkro gi. Na nke mama madam koi. Hey. Ya akolombia no. Na nke mama madam koi. Ba ni fi kro mo mboti aha eji ho no aka. Ya abwenyi no. Ife nkro gi. Na nke madam koi obosa. Ya iwo pa mo na ga pa. Hey. Imano onye ike nwu ihe enweto ebe efuru m. Hey, enwo mo obi. Ife ni na ayeko mbota ekpofisi kanal nyaga sa anya na nko. Eziokwu ka na agwa. Hey, agba before come if herself agba na ngo. Hey, mba no. Aga sana anya na nko. Ibe from enwo mo obi fu obi. Ya ni bu ihe onye obi akpọ. Hey, mba no. Aha mo ndo obi akpọ mba no ebe enwere m obele obi. Obi ya na mu onye fere. We ba na ekpofisi kanal mu ni. Hey, tọwọ anya no. Ya ni iche. Hey, ima ife njibe ku ihe nkwọsi ahụ bụ na kambuara go afia kambuara go I like it. Hey, na ife anyị na-eme mbosi ahụ gbara ka a na-atụ egwu. Ọkwa ifụrụ na-eje na ịmana amaghị ka m ga-esi egwa gị mana ma chịrịkwa o gị na madam koi na na-alụ mba nwa ebe ahụ ebe na-eje enwere obi aṅụrị ụkwa ma ya ụna na ha mba mmeji madam koi gwa abacha na gekwa ntị ife esi na lefụrụ n'anya ke maka nwata nwoke agụ na ya na arụ obodo anyị asaka mana baba kwụsịgodi gbalogodi ya ba saka bụ onye nke m mana ife na-akọgodi bụ 2 times 1 ihe na-akọ bụ 2 maka saka mụ na-akọtọkọ ya m ga-ewo mgbe ọbụla o ji wee sọ m nchọ mgbe m ji sọ m nkụ na anyị na-akọ ji n'aka ede mụ na-akọtọkọ n'obodo a mgbe sọrọ m ka m ga-akụnye
nwere nsogbu mba ị nwere nsogbu anụ ụmụazị a na-aka ịkpụ mmadụ ibe n'afọ ọkwa ebe ndị ezi isi na-enwe nsogbu anyị ga-alụ maka a na-echekwa na igbo onye obi akpọ mba ya asụpụ ya na igbo ga-alụ obi m ụwụ ike nke m gara afọ afọ ka efi na ana m achịkọrọ ebe m na-eji ikpe ya ụmụ nkata ụmụ ekwere m na-eji kpa a sịrị m na ala ege mana nke a ịtụkwasara m ya love ọ bụzie ịna-egokwa m na-egosi nkịta na m ụlọ ọgwụ ihe ọbụla ihe afọ gị n'anya ala ọzọ gị ka ngosi maka ngosi ịchọ inye m aka n'ịgba ememe ụmụ ebe a nwa anyị jọka ibe na-eme gidigidi ka ọ na ụmụ ibe edoro iwe kwọ n'ezigbo mmadụ abụ m onye obi akpọ ndị ijikwara ebe ahụ mana nke a gosiri na iwu ezigbo mmadụ abụ onye obi akpọ adị n'iche na ihe ezigbo na ife ị na-eme na ihe ezigbo mmadụ ike nke m ịdịgadi na-eme nne ndị ụmụnna m jikwere m egwuregwu mmadụ na-atacha achịcha jee bịa wetakwa atụrụ ka m bụ ihe ego mana mụ na faịl meji ife afọ mma emecha ife chee ha mmiri ide ha nwụọ mma agwa anọ mmụọ maazị enyi ikpọ nwa na o nwere ife eji akpọ nne o nwere ife m na-eme nji aza nyara afọ mma akpaghị eze mma emeghị ife maazị enyi ikpọ nwa Peter ọmụmụ ebe ka ị nọzi eri oge ndị nata nzukọ na-enezi anya nna m guys pasa n'ogbe ka m tụnyere azụ na ndere olu ọ gịnị megwara okwe agbaala eti okwe eri okwe ọtụmọkpọ nọ n'ọrụ gwa m ọba n'ihu eze nzukọ ụmụnna njelu ndị ụmụnna ya otu na ha ya agba n'ubi 500,000 naira etie m mmadụ ebele na ya akwụchi akwa anya n'otu ọnwa ị chọrọ inyefe ego chelunu echi ichie ofiri na ichie nnaka ya bi were nyaba ego ebe a ihe enyefe ego wetu obi achọrọ ka ije kpụtụrụ ndị otu gị kụrụ nje chere fa n'ụzọ natakwa fanel ego gbam natakwa ya ijie o nwere ihe ijiji mbe gwara mmadụ ọ gwara nwanne ya ijiji mbe gwara nwanne ya sị na mmadụ eji ịnyụ anụ zorozie nke onye ọzọ nyụrụ onye kwuo onwe ọ na-eji ọha ime obi aṅụrị m bụ maka ọtụmọkpọ nọ n'ọrụ efere ọtụmọkpọ ọkwa na ihe njiri ka nna ọta wuori mgbọmgbọ ịsa mbụ mgbe cheleko sensi kesịrị mmụọ chukwu akịrị nwezi oyibo a na-atọ ya kpọm ọbalịsị ọbara na ọdụgụ nna onye bụrụ esi obe ya ọkụ otu a ka ọ dị onwere ife na-eme ọtụmọkpọ ụbọchị ọma ụbọchị dịrị mma asị nka m bịa tuo gị afọ wee na-agwa gị na o nwere ego ụmụnna m na-abịa ịgbara na mbe taa ego a dị 500,000 naira ego a bụkwa ego gị o m edunye nwa nwoke opite akwa na ndị otu ya ka ha je natakwa ndị ego a wechi atakwa ya azụ anyị dị na mbụ erikọ ọnụ adị na mbụ erikọ eji ha nata ego a weta mma ego ọkụkọ chara acha gbuoru gị wee na-aghị aka ị na-eri na-amịcha aka onwebeghị mgbe ụdị ife a dị efu m gbanwee onwebeghị mgbe ụdị ife a dị efu m gharịpụ m nke a ga-adịkwa otu ọ na-adị na ya ha agharịpụ
ya afụkwanụ mgbanwe na nke anyị dịbụ mbụ emebu eme ka nyegodo gị mmanya ọkụ ọtụmọkpọ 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 ife niile agago Udode ụbọchị bụla eke anyị agagwo na ngwongwo ife niile agago ife niile agago ọ gịnị dị nna m ụmụanya odogwu ọgago Uncle come flavor. Mimi, Uncle come flavor. Mimi, Uncle, wagawa. Mimi, I know Konya. Uncle can madana. Moko kembu anya jeme. Oh, what he say me? It just no come. I call her. It from my side. Gavin Kurkita, no kembu anya jeme, Mimi. Mimi, hey, Uncle, you want to yata? Hey, ya. Uncle Deva. Mimi, Wagabamu. Mima, name for an answer. I told me won't be after. To second while you go before won't be after. Mbakai Baniman. Guy Bani Moon. I got my bag. I never put on it. Hey! Mimi, so if I don't do me, it's better. Eh? I like to so I don't Mimi. You were Militia, I am the phone, I'm on the weapon about the more that. Eh? What? I don't think you can. Where we come to be? You can never go there. What about that? I stay for. Yeah, and I walk in a attack and eh? Who will told to me if I'm on a meeting? Oh, the whatever, I'll grab one other with him. You want Siona in our Wapuka in a no, not the woods up in a not my wife. You want Siona come by Mimi, Uncle Onya, go to Nazi. You forget it. Money forget it. Yes. I am baptism, Bana again.
achụkwanụ strike ihe ụmụazị achụkwanụ ụkọchukwu n'ụlọ ụka mgbaya n'ụka Mwakpalo ke o chefu bikono. Mwakpalo ke o chefu. Ibakala ji ya ta mo enye ti bi bana wada. Iko di banandu. Di banandu. Mata wa na ewu. Anya ma me bikono. Ba. Ifuru mimi na ya oke be ha na esusu ọrụ ekwuru lewa gịnị mere je ebe ị na-eje iguzoro na-ele m ebe a ga hụ seba susuru pụọ nke ha kụrụ oge mimi nwa maazị enyi onye nsogbu ọ bụ onye nsogbu ife ebe a na-amị ọnụ ekwuru na-ele ha egbukwa onwe gị onye iberibe ị na-ele anya igbo oge anya Ono kasaka nando babu ndo lezo kwa saka mo oga wewe na chini yake ngosi sio chini yake honne oye sasa wewe na wajijika alidire ngoja kwa eba hey na tu fiji isi ikumu dikena ngota ozugbo wewe fu otu onye uwe ojii nna mụnwa dọọji ya si ka m sechara siga ka nna lofa siga ka nna ese ka nna elekwe anya ka nwere ebe ose aga gwere gba anya ọkpa Sakano we. Ade me go. Like us, Even mommy won me. Yeah, sit down now. Go. Yeah, manami. Like I go. Yeah, man. Ade say ku yamma na ba. Yeah. Ama wana. Awa go mo. Ọtụmọkpọ olukwara ka ọ nọ lekwa ụmụaka na-eche n'iru gị ụmụaka na-ejere anyị ozi onye nke a bụ Peter, onye nke a bụ Sana, onye nke a bụ Otondo ga-eme edukesi na ọdịkeke
Denu monte. Otuma bose nko. Bose onu ni ejo onu, ni eji fi ike. Apo onu ni tu no de kita. Ha? Otuma kwa ni ku obro mi. Onye rapu ifo okuru me ifo oso, fo afukolo. Ọ ya dị echekwa unu, ejuju na mbata. Okwu na nwere ifo ya mwe mu no kwa. Ha? Ọga nkwu. Ọga ha ba. Ebe unu yi akpa dịka otu unu kịtịta. Nwere ifo na mana ọ yiri akpa ọzọ pụọ. Maka nje. Ana m adọkwa aka na ntị. Unu yiri ha akpa ọzọ pụọ. Ife ọzọ dị mma. Mana unu dị ha na-etu unu kịtịta. Adị otu ọ dịka ndị ekpuchi ya. Ee, ọ ka m ji were abụ ojii ya. O mechaa ya, o n'ọkpọkwuru Na mmụọ na mmadụ. o nwere ya, o nwere ife ya n'ụlọ. Jewe Guje, ka eruo. Nyeba akpa ụkwụ. ọtụmọkpọ. Anụ mgbe onu gị. Ofi. Eze nna ga. Ọkwa. Be ga na asị na mmecha ka ndị ozugbo. Asị ka mama echefu ya na enyi si adịa buru ego ahụ. Isi nchefu. Eze na be. Kwano, onwere ọzọ nna kwado. Onwere ọzọ ana ma gba akwụkwọ n'eshi. Ebulele ndị kwata atụ na. Ja nwanyị. Anyị ejekwa na tawo masakara. Kwano. Ikane kicha ba. Na mo kicha. Okay. Aka ke jasa. E bo no cha bije ogba tuntu ma yo na. Mo yo di bi ka so na. E ji aka ji ko ku. Apa. E ji aka ji. Ya ma ko na. Atu ba na. Au ba na. Au ba na. Ngwo yom. Pergi apa? Ị na-ajụ ma ọ dịkwa mma? Kwesị bịa buru n'ego a. Ọta. Hey! Ị ma m echefuo na. Ị na-echezikazikwa n'oge. Ka ekwu n'ụmụnna. Ị na-echefukazikwa. Ị ma ife menu? Jee nche na be m. Ka m jee nata mmadụ ife ana maka. Chenu nke ọ dị n'ụlọ. Chenu nkịta kịta. Ọ dị mma. O nwekwa ndị nọ n'ụlọ? Mmadụ nọ be m. Ego dịkwu n'ụlọ. Ka m nata mmadụ ife ana maka. Ọ dị mma.
Agola. Achara. Achara. Icha achara. Bẹ́ẹ̀ na pa ham kanji n'ete ta. Achara. Iche ofili. Iche naka. Njinjeje. Njinjeje. Ke o din njinji. Jiri. Na. Icha achara. Agwọ nọ n'akịrịka. Icha achara. Biko inwe mmiri juru oyi. Ihe ahụ anyị chọrọ kịta bụ mmiri juru oyi. Iji ya. Icha achara. Ichetekwa na tata. Gasị na ya agabute ego ụmụnna. Ebutela. Enyi si abịa bụrụ. Unu ebutela ka ebe unu dọwara ya. Chelu ị na-agba nnukwu ọsọ. Ị ma na nyanwa ka anyị ga-aga bute. Kedu ebe ọgbatumtum anyị? Nya ka anyị ga-abute. Uzogidi. Ụmụaka esi n'ọfịa. Iyo. Wulegwe. Iyo. Ọkwa ọdụ na ka anyị na. Taa! Mechọnụ! Ka ị na-akọdị ya? Eleke wasị unu jebute ego, ị na-asị, ụmụaka iwe jide nụ n'ụzọ. Ọrụ na ọdụ ahụ dị ukwe ebe ahụ. Ị na-asị m ọdụ na, ka ị na-adụ? Eleke wasị unu jebute ego, ị na-asị m ọdụ na. Unu mara ebe unu debere ego ahụ, jekwe debute ego ahụ. Achara. Oke ọjọọ abatago n'obodo a. Ke ụdị oke ọjọọ na-ekwu okwu ya? So oke ọjọọ batara n'obodo ahụ ụnụ na ahụ. Iwe oke ihu unu dị ka nke okie. Le ha anyị dị ka ihe oke. Le ha. Achachelu, ịtala atụ ka eze ya dị. Eya, ọnụ gị na-ese ogiri ogiri. Maka ọrụ na ọnụ onye na-ese ogiri ogiri. Ịma ndị ebe a na-asị m na asịkwa ụbọchị akụzi ụnụ agụsị ụnụ ndị ka aja amabụrụ ụnụ ọdụ. Duwukwa na onwu na ebe ahụ. A na-ekwu ihe. Lee, ihe m na-ekwu, ị hụrụ ego ahụ unu na-ekwu okwu ya. Ama m onye unu bụ iri ya, ma unu adọwara ya ka unu garie. Mana ego ahụ, unu ga-amụ ihe unu mere ya. Chere ka m dị ite na-abịa. Iche, chere. Egbe ka ọghọta ihe ebu. Ka ọ ndapụ. Ka ndị ohi ka ọghọta ha. Asị na-eti ọ na-akwaghị. Ịmakwa n'ọgwụ na ọgwụ n'ofu ihe. Nna gị ọnụ ya? Enyi anọrọ ya. Nna m anọrọ ya. Maka ama ihe unu ji kwukwuru na sụsụrụ nnọọ. Ebe m na-agara onwe m dị ịkọ. Arabachikwu gị na ndị iche na-etuzo etuzo. Asị m arabagbuo gị ifuru ndị iche na-akparị ha. Egwedịkwa gị n'anya. Msị gịnị ka m na-ebe obere nwa na-akparị ndị iche. Mmechi ọrụ gịnị? Metụfọn ka mmadụ mịa na ịma na a na-akọ ajị na-akọ ka ị na-atụ nwa ada egwu asị na na-atụ egwu mmechi ọrụ gịnị onye ka onye nna ya enyi kwa nwa akwe mana imegide m onye iberibe kọndọktọ ofegide aka nwa ị na-ekwu na enyi bụzi kọndọktọ ihe ọsọ gị kpọọ ya lee nwata anyị na-atụ egwu chekwala ị na-emebiri m ihe Unu mma gị n'ụtụtụ ahụ ka ife ọ dị ka ife ọnụ kwụsịrị m n'ụtụtụ a gịnị ka ezi ife na-eme ịbịa ịtata ihe onye balọ mba tata ihu anya iluzie gwazie nna ya afịchapụ ya ọnụ taa nna m anọrọ ya maazị enyi kwọ m n'azụ anọrọ ya ọnwago ịghọtago anọrọ ya maka ama m n'ife unu ji wee kwụsị m n'ụzọ tụtụ mmụọ na mmadụ
probably in a sort of area no cha. Metrigebe. You will press up on the wow. Like him, you know, Kate, in a Mary. How to get me my supper? I must appreciate of Nisha Naka. Kayad. Oh God, I can ask them. How much? Anyone on the other group? Can you fit your banana? Anako. Two. Nikayanaka. Two. A got the good. But I said again. Mimi a futu kwa ya otutu a o. Otutu mwa na mmoda. Ofutu kwa anya. Imi ba ndi wera kwa no otutu a. Mimi ese tu. Le. Ese tu borom. Aka me ese tu go. Wonne. Wago. Wago. Iche ofili na iche na iche ofili iche na ka. Da kai da kwa wa so. Camera man na ya na ya. Le kai wa. What am I like? Shut up. What one? What Gaza? Ina kenye maneno nataka abuzo. Hii ya wano. Euros. Eti mwada shofi. Eti mwada kana maya na ekuku. Ina mama. Bazeni. Bazeni. Na. Toto ama. Bazeni. Acha. Hey no way. Una bena bem. Adikwa na mma. Bazeni. Ihe mere ego ibunye anyị ka ibunye ụmụnna. Oge mụ na ichi ofili bụ ya na-aga. Bụ n'ụzọ ogide. Ụmụ ahụ ka abụ esi ime ọhịa gbapụta. Bụ egbe bụ mma napụ anyị ego ahụ. Ese Mazeni. Ihe ọ gwara ya. Ụta ka o si wee. Ọ bụ efu. Ọ bụ na ọ wụ hụ ọdụ na. Ọ gwa inyom. Ọ gwa na. Ọ gwa ma ifu ụdị egbe ndị a bụ mmaọgọ mama onweghị ihe bụ n'obodo anyị ọgbatumtum m ama m ebe ọ dị ma kịta na ọ bụ ọdụ na ngwala pịam isi nna ka pụtago mana cherekwo ife na akọ ori kịta ife nna agbakwa unu bụ ọnwa gwụrụ ana metiekwu ofu mkpụrụ ụbọchị unu ya akpa m ego n'aka ego ahụ ọ ya ezukwa ezu amakwa ife na akọ 500,000 naira abakwa 5,000 naira gịnwa otu ide kịta inwe 10,000 naira kpakọrọ ọnụ ifo ike akpa agbụgbọ ọkwa gịnwa mechọrọ ebe a na-ekwobi soro ịma mmechifu ọnụ ebe obi unu dewere ego ahụ jekwere bụ ego ahụ ị na-adị ka ụbọchị ịma akwụkwọ ebe mgbe ọ na ebe ahụ mgbe asị gị na nna ego ka isi mkpa. ọtụmọkpọ abịakwana m naanị ekene ka m jiri bịa asị ka m bịa kene gị otu isi duo nwa be m nwa nwoke opite akpa na ndị otu ha jechaa ije akpata na-enwere nsogbu asị ka m bịa kene gị asị na ekene dike na nke o mere emekwa ọzọ maka na ọ dịghị ofele igirigi ọka bụ ologbu n'agha ekene ka m ji bịa ka ife ndị m ji bịa ka m wee bịa kene gị a sị na-eto dike na nke o mere emekwa ọzọ ka agwa ọkụ ka m meke n'ife ka esi eme ya maka na igwe ologbu n'agha ee ekele ka m jiri bịa ka m njewezie ọtụmọkpọ ekara aka Mimi oh come on.
ma ịdị ụtọ. Agịrị na-eme ewo na-abụgodi m ya. Na-akpakpakpakpakpa njapa. Achọrọ m ka ije na ukwu alụsị m ọtụmọkpọ. O nwere ọkụkọ dị ebe ahụ. Ije were eje mechasịa. Ị mara ọsọ ka anyị. Were gị ọna ife ya ji wee sie. Ọ dị mmadụ. Ị mara ese jigo nke ise bụkwa n'obere na nke nsere hapụchakwa ife anyị na-eme ego dị ya mụzi ka ị na-ajụ ị na-ajụkwa m ego n'iji ebe iji ego n'aka ọkpọ jefuru na ego mara ife ọrụ biko jee ogobe ego ka wanụ nwa na-eji nsọ ị na-aka n'ụzọ uche ode kwuo ndị mmadụ emezurukwu gị Hey! Asomere wait. Guys, you find Mimi ke ibe na shop mwa me make ihe o. Nna m. Nya, o dokoro foko. Nzi ka megulu ife eji esi anu okuko. Ịghọtago? Ana mere so okwu. Enwere m ana mere si Mimi. Ihe a na-ere 15 na ikwe ya 200 ana mere si. Shi na shop mwa mpụ. Ana mere. O sta chawata kwango. Nsi gi shebe apụ wi iwu bi resi ga ahịa pụwa. Ejikwa m ego taa. Makachi, o di m ego. Nsi gi na ana mere shi na shop apụ ana mere. Ọ bụ iwu bi resi ga ahịa. Ọ bụ iwu bi resi biko shebe apụ before mama na-apụta pụwazie biko. Nne na-akwa 2 times 1 2 o. Niyo sokwara m na-akọsị gị ana mere iresi gị ahịa ọbụ iwu biko shebe apụọ mgbe ọ na-agaghị na-achọ ihe asị marasị shebe apụọ biko kesi ife na-eme abịa m na esikwa m n'ogbe m nọ jere nnọọ bịa n'ogbe gị sị ka ntụ ife arụ gị o ị na-akọta ụta anyị swan na wafọ yi o ana mere sị pụwazie biko nsị gị shebe apụọ pụwazie pụwa ị na-agwara gị gba shebe apụọ biko nsị gị shebe apụọ pụwazie wa emechanụ anyị ga-alụ ịghọtago a na-arụsịrị enwe nke na-eme anọ m ya ka ọ dị enwe nke na-eme Hey, come on. Come on, yeah, pasa. I got like it today. Mexano. I got Sakina, Saka Morocco or Sarok. Peter, one them Otondo, Saka, which I don't know. In one always got not Peter Quanobuda, Brazil, Mother Gataja. Nkubere is in one abida. Saka, if you book it up, Oku up water Casigana. And my pego. What then? Come Peter, Nana can go. Only in a grand coma, can walk a hobo. You cannot to so beer, nebe zeno. Hey! Oka de Quana won't move. Macanisagam, a pump. Hey! Chile give me. According to whatever the Manasaka. A quick full of Buddha, Niketa. I go channel Buddha, Magunyero. Eze Sakamano Onyiro. Onyiro na-ekwu. Onyiro na-ekwu. Obugo na nti echire echi ka nke bu. Onwukwa anya ka azụnụ. Ọ ka dịkwa na akwụkwọ Ị mara ọ na-adị ka asa njepu amaka. Njepụta ọtọ.
ịnọgide nọgharịa mkpọrị ka eji erewe otu a ka ọ dịka o si mee anyị ji agbụrụ anyị azụnatara ha ihe ebe a mepe efe anya wetara ha civilization nwanne ọ ka dị n'akwụkwọ mkpughe anyị saka igbuola m saka ị na-asa pita akwa saka akwa otondo isi na-ewute m n'otondo orie elu ya ọ dịka mba saka nke igwu kịta enweghị ya otondo dịka mkpara ọ dị n'akwụkwọ mkpughe anyị ọkwa ịma na saka dịkwa na mkpughe anyị saka dị na mkpughe anyị nọ na-eme ọnụ pụta ụfọdụ okowe ego ekwere m ekwe nnọgide ọ dịkwa na akwụkwọ mkpughe anyị tinye m ego m ka m na-ekwu okwu maazị ka ihe na-akọdo ihe a ịga anyị na-ekwu okwu ya enwekwe mgbe m jiri anya m na-awa ọhụ ya ka ihe na-akọdo ya ndị ahụ bịara n'ụlọ gị bute ego ha aja ego gị ka ihe na-akọ ha chere mmadụ na-abụ anyere ego ekwu na menye ohe ego emekwara mgbe ha jiri bute ego ebe a dọwasị n'ọgụ ma biri ha ego ka ihe na-akọdo ha mmadụ anọkwa n'ụlọ ebo mba mmụọ nọ n'ụlọ ma bewe ebe a achara ka njugode gị ị na-akọwa na mụ na ichie efili jere ịnata ego a ka ụmụnna ji rụọ ọrụ obodo anyị ozi ndị iberibe onye maka ị na-akọwa ajụjụ ka o jiri anya jụọ anya ya maka ị na-akọwa